Today, the good people of Heluom Uzuakoli will be coronating our Eze, His Royal Highness Eze Okezie Chijioke, the Oma II of Heluom Uzuakoli. And I am one of the people that he has decided to honor today as well with the chieftaincy title as the Ihie one of Heluom Uzuakoli. So my people, come with me. I just finished dressing up. So let's march to the venue and go and have fun. The emperor, the conqueror, the champion, the lion is here. Anụmanụ ka ọ na-ada na iji echiri ọmgbe kwuo. Nzọgbu nzọgbu, enyi mba enyi. Tụọ ya dike, n'enu dike. Tụọ ya dike, n'enu dike. Ihe eji amara dike eru. Anyị na-aga echichi taa, onwe ọzọ n'ọrụ gị, Chief Chinedu Ikeneze. O nwere ngabasị. Clear the road for who sabi. Step aside for the game changer. Onye na-ekwu maka ya pụtago. Anụ na-agba egbo na-ata nri. O nwere ngabasị. Ọ na-emekasị. O nwere ngabasị. Ọ na-apịakasị. Ebube dike, iwe erikekwe. Nwanyị manarịa, achalugo dike.